nwere ife ndị ọdị ikwu ọtọ na mmasị butere n'ụlọ na butere kata o meziri ndị ụlọ a na onye fụ nwanne ya dị ka ya gbuwenu ihe eji enwe ọtọ na ọmụ ọsọ ọkwa kanata gọọmenti ife uru a na niile o anyị ncha na anyị Igbo biko nu ka anyị ikwu ihe enu ndị anyị bụzi ụzọ bido sọ na asa anyị gbasi ibe ike ndị bụ ụzọ jebe ije ọnajụ anyị ga-ebuzi ije ọ narakwa dị mma mmadụ iri isi ife ji kọọ ya ọnụ ka mụ jee ke n'odogwu ọ bụ onye ga mụ na-ekwu n'ụlọ ofu nwa eji kpọrọ n'oke onye ihe gbasara uru a na-emetụ n'obi onye ihe gbasara uru a na nwanne m High Chief Dr. Major Ọsụmas Ọkakachukwu agụmụzọ bụ ike onumekene yide ọchịagha n'uru anụ Ọkakachukwu kere nke izizi n'ozu akọ n'Igbo ọdịna nwanyị mmadụ nke mbụ n'ụmụ ahịa Igbo dị n'obi o one of Igbo na ndụ Igbo dị n'obi nwanne m onugbu na-ekene Major onumekene yide uru a na-akpọrọ gị Major General maka isi mmemme ịlụsiri ọrụ gọọmenti ịlụsi anya ọfụma iwebata obodo kwesị ka imezi obodo gị emezie Chukwu gọzie gị o Ọkakachukwu kelu mmọnwụ Ọkakachukwu kelu ọdịna nwa eme akụ ọ bụ nya bụ CEO nke Sinko Group of Companies ekene Ọkakachukwu kelu ndobe mmadụ ka ndobe onye nwere nne n'ụwa nwanne m biko kenere m n'ọnọ gị TPCs Doris Nkechi ụzọ bụ ike onumekene yide ada dị ọha mma o nwanne ọfụ nwanyị onumekene yide ugo nwanyị ji mere eze nwanne ọgụzụ akọli afọ mụrụ ọmụnwe gị odozi akọt ya ga o ibu nnu na-eme ụlọ na o ụmụ ụlọ na ọ bụ maka gịnị ụlọ na o ndị ụlọ na ọ bụ maka gịnị ụlọ na ndị ụlọ na n'ime ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama bịanụ ozu n'ozu ome ụmụagọ ma ụmụagọ ndụda ozu akọli na ụmụ akọli bịa ozu n'ozu ome eze mazụ na ụmụ eze mazụ ndị ụlọ na niile bịa n'ụlọ na anyị nchọpụfuo aghara ekwu na ọtọnọmọs lawa nna fụtanụ n'igwe ka mezi ụlọ nna ka ọ dị mma ayịyọ m na-achị iyọ ndị ụlọ anyị nchọpụfuo ịdị n'otu amaka ndị ụlọ na gị nnukwu ntị ibu ụlọ onye ndudu kwa anyị ọfụma ibu ụlọ onye ọchịchị o nwanne m ntị kwa anyị ọfụma ka mụ kene ndị oji ozi ya iwe ndị anyị wetara ọfụlụ ka ndị wee lụọ n'ụlọ atọ ọ bụ ole ndị ka mụ na-ekwuo ka mụ
Nwosu ọkaka n'uru President General ayịyọ nyagamụ eze n'Igbo na-ekakwa ayịyọ kamụ biko tototo dịka kwakwa n'oke eburu ana n'omesie nya ọfụma ife na-emezi n'uru ana nwanne ma ọ na-akwati anya chịkọnata uru anọ ayịyọ kamụ Kamuke the Vice President General Rwanda Kolano Yakamune Chief Babu Amunike Amutezi Mbadano Goseza Tio Onubekele Ayiyo Kamuna Yuno Mekwenu Rwanda Ebe mwane bakwa twaka Nne ya nọlịa n'enugwu nwanne m na nna ya ga nọ ya nọ ayịyọ onye ka mụ na chi ya ugwu dochikwa n'uru anọ ọfụma omezi enyi ya ọfụma Dr. Titus Osuomba Secretary General ayịyọ ọkwanya ka mụ na chi ka mụ jekene bi ya nyere uru ana n'aka ndị ọchịkwa ndị eze ekwenye uru ana ji anyị enwela ọkụ na n'ụwa uru ana na-enwela ụzọ anyị enwela afịa anyị enwela ọkụ obodo anyị na-emebi isi tinye n'aka ka ọ dị mma Chief Chika Nweme n'ike Ojichukwu na uru ana ife adịghị nwanne n'obi akọnata n'ọnụ ayịyọ ka mụ na ya eduzie maka remikiri isi nwa pụọ n'obi abalị n'obi akene nuwo enuru ana ka ọ dị n'ụmụ oromuru ana n'ododo ayịyọ ka mụ na ya Uche Silvanus nwana oke nwa nuru ana uru dị isi zomekwe nuru ana ọfụma Chief Ambulusa na kwọ ayịyọ ka mụ na ya menuru ana ka ọ dị mma ayịyọ ka mụ na ya ka ịgbalị ibe egwu amala egwu dodododo amala egwu idere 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 odere idere odere idere Prof. Osi Ndubi ọchịkwa ndị nze kene m Chairman Ekwedasi ike ayịyọ onye aka mụ na ya gwanụ ndị nze na ndị ọzọ ekwuzi n'onwe banyanụ kedu ife a na-azọ eji emebi obodo nwanne m a na-azọ nzọokwu a na-aza awa ayịyọ m na-achị iyo ekwere ikpe n'ọnwa ego anyị ga-eji dozi uru ana ya ka anyị na-awụpụsi ego anyị ga-eji dozi ebe anyị ya ka anyị na-awụpụsi uru ana chekikwe na-eche echiche ka mmadụ ghara ịnọ na mmiri n'elu ụwa taa ma anya ya ndị mmụọ na-emezi ihe n'uru ana ndị ichie bunye n'ọlụ agwụrụ uru ana agwụrụ ana si gị ihe nnoji na-ene m na mmụsị gị ihe eje ala ozugbo ọrịa elu ma ọ bụ n'okwu n'elu oje na nwayọ kwulielu mezie n'uru ana ma ọ dị mma unu ekwekwe na agụrụ ana ma ọkwasị ya ayịyọ n'aka mụ na ya ndị ọkụ na ndị ekike biko ji nye n'aka ka ọ dị mma ọ bụrụ na ịbịago n'uru ana tata ụzọ emebi isigo anyị enwere ọdụtazi ana n'ụka ọ bụ gịnị kpatara anyị enwere ọkụ anyị enwere mmiri mata ozi akaligwe n'obodo ike
na-ekwe dasị ike ndị jiri biri ndị mbụbụ ọkọdị ka nne ndị uru ana m dị ya bụ ụmụada ma ndị anụtalụ ndị okoro ma gbọghọ onye ọ bụ na kụlie nnukwu kulie nnukwu ka anyị dozie ndụ uru ana ọ bụ na ya edozite uru ana nwanne ma ọ ya ekwu nwaanyị aka uru ana ejikwa matụ na gbogbo ife akọla anyị na gbogbo na ọ bụ uru ana mana ọ bụ n'ihe odozi were uru ana mebe isi ya ndị uru ana niile n'okunye n'ọgụ ọkakachukwu kere n'uru ana mbụ nwanne ya o ji chere onwe ya ọkwa isi mbụ bụrụ ekele jide n'ụsọ ụka ka mụ jege n'ezi ọnyị chifu Simeon ugwu nwanne dị na mba nwanne ọbụsụ ụka ezi oyi kachọ nwanne m ọkakasị m kele gị ọya dele gị nwanne n'ụwa nwanne m ijebe ọkakachukwu kelago n'ụzọ bụ ike ezigbo mmadụ n'uru ana na-ekele ọ bụ ime n'uru ana ọja mmụọ dị n'uru ana a ga na-echekwa uru ana biko se na nga ibu elu okoro na mọgọ elu alụkarịa n'ibu akọrọ n'ibu enyime ezi uru ana n'ọnụ anya bụrụ uru ana ọ bụ nyeje Igbo ka mgbali igbe egwu okoro na mọgọ ndị nne na nne asị m ududo onye ọ bụ na baba onye nụ ka njebe elu ka njebe anyị dozie elu aga m anaba bụ n'aka anyị ga biko ndụmọdụ ka m eze ndị Igbo uru ana ofu okwesịrị onye nwe uru ana bịakọta n'ọnụ ka anyị dị ndụ kwasị ịza ndị gbara ọgaranya na nwa na uru ana bịakọta ka anyị dozie uru ana dị mma ahịhịa ọka mụ na ya ikpere mụ dị na uru ana bani ndị nọ na bụlọdụ donald abano uru ana bani ndị ndu abatagolu dobata mmanụ ndị n'obodo oyibo na mụ na ndị n'ọtazibo na n'ịga na nna mana n'ụlọ banyo na n'ịga na ọ bụ maka gịnị uru ana ndị uru ana ọ bụ maka gịnị ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama bịanụ ozu ome ụmụagọ ma ụmụagọ ndịda ozu akọlị na ụmụ akọlị bịa ozu